ndị Igbo mma mmanụ asị m nke onye chinye zelụ. Ana m ekene ụmụ ọdịnala Igbo n'ebe niile n'ụwa gbaa gburugburu. Asị nke chi tata bụ nkwọ kwụtara anyị ihe ọma, ka ihe ọma na-emere anyị. Anyị ga-adị ka echi n'echi anyị agwụ agwụ. Asị m ka ihe ọma mere anyị, ka anyị pụta ihe na-asị ezigbo ngwa ọbụla onye ji eko ya akwanahụrụ ya. Anyị na-asị na onye na-achụ anyị ga-enwe ada. Anyị na-asị na anyị ga-aka ibe ihe o mechiara onye ọbụla ezie n'ọfọ. Ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu n'Oraifite, nwa Adamanri n'Oraifite. Abịa n'ụbọchị taa ka m kọwalụ ụmụ ọdịnala Igbo, maka na ọrụ anyị bụ ịgbasa ozi ọdịnala nye ụmụ Igbo niile n'ebe niile onye nọ. Ihe anyị na-ekwu mgbe ị na-enweta ihe onyonyo ozi anyị na YouTube channel, kaba ahụ ka ị laikịa ya, wee share akwụ ya n'etiti ndị gị na ndị enyi gị, ka ozi ọma anyị na-agbasa wee ruo ebe niile. Click like and subscribe so that mgbe ọbụla anyị posturu nkụzi ọdịnala ka ị nwee ike na-enweta ya. Ịnekwazi anya na anyị ga-afụkwazi akara igwe WhatsApp m. Ọ ya agbawo na onwe ozi dị mkpa ịchọ ka mụ na-akparịa ka ike wee nweta m. N'ụbọchị taa bụ nkwa asị ka nkwụ ya pụtara anyị ihe ọma. Ihe nchọ ka nkọwa n'ụbọchị taata bụ agwụ. Gịnị bụ agwụ na Igbo ọdịnala? Agwụ bụ nyanwa bụ like driving force behind every single individuals. Every individual has agwụ. Ọ bụ na chi mmadụ nke ndị ụka na-akpọ guardian angel, onye ụwa mmadụ, ya na agwụ na-alụkọ ọrụ. Agwụ wụzi the driving force na drive na onye chi ụwa mmadụ na-alụkọ ọrụ bụ guardian angel. Agwụ, ịkọwa agwụ, ịchịkọta ya wee kọwa ihe agwụ nri bụ ka etu ụfọdụ ga-esikọta ya, maka na anyị marago na ndị ụka ọbịa dominate go n'ala Igbo anyị over 100 years, wee nwee ike wee kụzie ihe ụfọdụ ha kụziri. So mma eji n'ihe mmadụ maalụ wee na-amatụ ihe ọ mara. So agwụ bụ ihe ndị ụka kpọrọ Holy Spirit. Ndị ụka akọwakwu na Holy Spirit bụ onye na-enye mmadụ amamihe dị iche iche. Mana this concept have been in Igbo ọdịnala thousands of years, and don't be deceived. Enwere nyocha pụrụ iche gosiri na ndị iwu ndị Igbo have been in this part of the world thousands of years. Now, maka na enweghị ihe nchọpụta ha chọpụtagasị na Igbo ukwu, mgbe ndị ọkachamara ndị na-enyocha ụfọdụ ihe gasịrị ụfọdụ ihe ndị nwetasịrị na gosiri na ndị be anyị have been living in this part of the world. Mana ndụ ịkọwa tata ọ gbasara agwụ. So na agwụ, ndị Igbo mabụrụ ihe ha na-akpọ agwụ, anyị na-emebie because ọ bụrụ ndị ụka ọbịa bịa kụziri anyị gbasara agwụ. A chọrọ nke ịmara na ndị Igbo ma bụrụ Chukwu okike abịa amaghị. Chukwu okike abụ chi nke kere ụwa, the unmovable mover. Mana mmadụ amaghị ya, maka na onwe onye nwere ike isi na efọm ya n'ọdị n'ụdị a maọbụ n'ọdị n'ụdị a. Ọnya ka eji kwe Chukwu okike abịa amaghị. Anyị ma na onye wakere ụwa n'ihe niile dị n'ime, mana onwe onye ga-asị n'ọfụnugo Chukwu anya. So ọchị nke ukwu a ka anyị na-ekwu maka ndị Igbo ma bụrụ Chukwu a. Ndị Igbo nwebụ uri okpukpere bifo ndị ụka ọbịa abịa. Kpata na ndị Igbo na-aza bụri n'aha Chukwu obikem, Chinedum, Chinenye nwa, Chinenye akụ. So ndị Igbo nwebụrụ okpukpere bifo ha bịa. Kama na ndị ụka ọbịa bịara wee destroy ya our identity. Ụmụazị ejezie n'ụlọ akwụkwọ
adịghị akụzizi ihe gbasara okpukpere ndị Igbo, o wee dịzie ka asị nọ ndị ụka ọbịa bịazie enu wee butezie nke ha n'ọha ka ha na-elesizi anyị egwu. Ọ bụrụ eziokwu, o nwere otu onye mba onye nwoke bụ onye Benue steeti, onye Idoma, onwe sị m na ọ na-awụ ọfụ ndị Igbo, obiọma na-abịa too much. Obiọma na-abịa ya bụ na ya fụ na ndị Igbo na-aza aha ife onye nke a ọ na-aza Chioma, Chukwu Obikem, Ifeanyị Chukwu, ya nakọta afa ndị asị na ndị awụ the only tribe in Nigeria in Africa, afọ niile ha na-aza awụ either Chi or Chukwu dominated at least over 95% of our names. N'ogosi na ndị amaghara bụ uru Chukwu before ndị ụka. So ọ bụrụ ha na-elesi anyị egwu, ọ bụrụ anyị ha nwa na-amụgosi anyị. So ndị Igbo makwa ihe ha na-akpa agwụ. Ịlọta n'okwu ya na-adị ekwu na ndị Igbo, nwere ike mmadụ ga-esi na-akpasasị na-emekasị asị ka arụ ọrụ ya agwụ. Ihe bụ ka arụ ọrụ ya agwụ ka achịkọtara ya onyinye ya. Abịa na onyinye agwụ a na-enye onyinye dị iche iche, ya na-enye amamihe, ya na-enye nghọta. Like ndị a nwere agwụ nka na ụzụ. Agwụ nka na ụzụ ahụ na-eme ka ndị musicians, technicians, ndị engineers, name them, ndị niile a na-formulate things from nothing to something, na-create ihe from something to something. O nwere ike ọ na-alahụ ụla abịa mmụọ anwa that agwụ nka na ụzụ abịa na-akụziri ngwasị etu a mee, ngwasị etu a mee. Ọ bụrụ onye na-agụ egwu akụziri ngwa gụọ ya etu a, gụọ ya etu a. Ọ nka, maka na egwu, composition of song, egwu bụ nka. Ndị architect na-ese ụlọ rụọ, ọ nka. Ndị na-alụpụta ụgbọala sị ka eme ya etu a ka ọ dị etu a ka o nwee ụdị shape dị etu a, ọ nka. E nwekwara agwụ na-afụ maka ndị dibịa, ndị na-akpa mgbọrọgwụ na akpa ahịhịa, ọkwa agwụ. Agwụ a bụ ndị ya bụ na ndị mgbọrọgwụ na akpa ahịhịa bụ ndị ya bụ asị na pharmacist, ndị na-ekreti ọgwụ eweta nke mee nke ọgwụ apụta, ndị ọrụ ahụike ọnyanwa. So enwere agwụ dị iche iche, agwụ ọhịa, ndị na-azụ ahịa, ma agwụ eji azụ ahịa, ndị a na-abụ mmadụ ka a ga-esi wee mee ihe dị etu a, ego apụta, mee nke a ji ego achụ ego. So ụfọdụ ma ndị asị na ndị a na-atụ ọrụ, agwata ofu onye nkwasị na ihe ọ na mmadụ na-eme n'elu ụwa n'ọrụ ka ọ na-atụ. Yes, ọrụ ka ị na-atụ because na asị ka echeki wee echeki, ma nke ọ na imechara icheruzie the end result. Mgbe ị tụrụ ya na ị na-echezi ka aja gị ekpere, ọrụ ka ị tụrụ. Mgbe ọ bụrụ na aja gị ekpere a, ịma na ọrụ ga-amacha ọna mana eziokwu. Mana ihe na-achịkwa na ụta awụ ihe agwụ. Enwere ihe ọbụla ị na-eme, professional ọbụla ị nọ n'ala Igbo nwere agwụ dị in charge of it. And agwụ ahụ agaghị awụ na imetụ ọfụma, ituru ugo ipụta ihe. Ihe ọbụla mmadụ na-eme n'ala Igbo nwere agwụ dị in charge. So ọ bụkwa na mmadụ nwekwara ihe na-awụ agwụ dị na be ndị na ngwuru na lineage, o nwere agwụ na-eso ndị. Onwe ndị ya ayepụta ọ bụrụ nọọsụ agbụrụ dịka asị nọọsụ dibịa ka ha na-eme etu a ka ọ dị. Ọnya pụta mgbe ụfọdụ a na-arụ mmadụ agwụ, a na-akpọ agwụ ikwu nne nne nne, agwụ ikwu nna nna nna, kpọkwuo agwụ niile. Ndị niile awụ ihe amamihe na mmụọ Chukwu nke dị na agbụrụ, maka na e nwere agbụrụ ọ na nwere ihe eji mara ha. So ọ mgbe a ka na-akpọkwu mmụọ nsọ. Ịchọzi ịkpọ ya na-eto ndị ụka ọbịa si akpọ ya mmụọ nsọ. Nọọ agwụ anwa bụ ihe dị behind everything mmadụ na-eme n'ụwa. You can never be successful in your field without the agwụ na-edu ndị na now field ahụ. Mana ị nwere ike ịnwa dị ka bidoro ebido agwụ gị na-esobi ụwa a na-enyere gị aka, mana o nwere oge ọ ga-eruzie dị ụtọ na-echekọtara agwụ eme gịnị, eme ka sị na o mere ihe na bido kpasawadịghị ihe, maka n'ihi na agwụ chọrọ ka a nkọọ ya. So ndị Igbo nwere ihe anyị na-akpọ ịrụrụ mmadụ agwụ. Ịrụrụ mmadụ agwụgwụ ịchịkọta dị anchor of that spirit ahụ na-eso mmadụ, onye ahụ enwe ike wepụta ihe. So onye mana ndị ụka nwezi ịkpọje na-akpọzi mmadụ na baptize mmadụ ka onye ahụ mmụọ nsọ, kpọtuo ya mmụọ nsọ. Mana anyị bụ ndị ọkụkọ ọdịnala nwere adọtuo ya dị anchor, chịkọta agwụ gị, hazie ya ka i wee nwee ike pụta ihe, ka i wee mara ya channel, ka i wee mara ihe eji wee kpọ gị. Ọ ya ka anyị na-ekwu maka agwụ. So ọ bụrụ na ị ghọtara ihe gbasara agwụ gị, ọ na-akpasasịrị gị ihe ga-eme n'onwe ịchọọ na onye gbasara ya na-ekele ọrụ eke. Ịkpọkuo ndị dibịa ndị maara anya ihe gbasara agwụ
ka anyị esi wee nyere ya aka wee rụọ ọrụ agwụ ka ihe kwụsị kpasasịrị ihe. Ụfọdụ ndị na-agagharị n'ụzọ tata asị na ya ahụ adịchara ha, mana ọ bikọ na-achịkọta ihe gbasara agwụ. Asị m na ihe onyonyo anyị a na-achọ ka emee ka o too ogologo nnukwu onye na wee nwee ike wọchị anya dịka nsi wee kwu, mana ha sị ka ihe ọma meela anyị n'ụbọchị taa. Ọgwa anyị ji nwere jụọ anyị jiri WhatsApp anyị sị ndere anyị ya asaghị ya. Daalụnụ. Ịnwetakwa ozi a tụsakwara ya ndị enyi gị. Anyị nụkwa ka ọrụ ndị ya dị ụnụ. Daalụnụ.